Na mbọ ọ na-agba ibelata ọtụtụ ọnụọgụ ụmụaka ụmụnwaanyị na-agụkọta akwụkwọ kwụsị, gọọmenti etiti ala Naịjirịa na njikọ aka UNICEF achịkọbago nzukọ abalị abụọ nke isiokwu ya bụ inyocha usoro maka ụmụaka ụmụnwaanyị na-eto eto ịgbaso. Onye nta akụkọ anyị bụ Queen Anịgbọgụ kọrọ na ya bụ nzukọ bụ nke enwere n'Ọka, Anambra steeti, dọsara ndị oke mmụta sitere na steeti itoolu sitere na South South, South East nakwa ndị ọrụ UNICEF. Gere akụkọ ya n'uju site n'ụlọ ọrụ anyị. Mbụ nke ya bụ nchịkọba emere ndị kwugasịrị okwu na ya Dọkịnta Chinedu Osuji, onye wepụtara ihe ndị gọọmenti etiti zitara nke emekwara na steeti itoolu dị na Naịjirịa, ebe o wepụtara oke ọnụọgụgụ ụmụntakịrị ndị nwaanyị ndị kwụsịgoro akwụkwọ dịka ịtụrụ ime mkpuke. Dọkịnta Osuji kọwara na ịbanyekwa na ya bụ usoro nke ezi ahụ maka ụmụntakịrị ndị nwaanyị bụ nke gọọmenti etiti wepụtara site na ministri na-ahụ maka agụmakwụkwọ, ma bụkwala nke a na-ezite ego ya site n'aka ndị UNICEF iji wee hụ na ụmụntakịrị ndị nwaanyị ndị tụrụ ime mkpuke dịka ha mụsịrị nwa ha ga-abụkwa ndị ga-alaghachi ma gụtọpụ akwụkwọ ha. Ya bụ Director Career Counseling and Service Center dị n'Abuja, Ọkammụta Patricia Ojia, onye kwuru okwu na uru enyemaka na-enyere ndị na-agụ akwụkwọ dị, kọwakwara mkpa ndị mgbazi dịkwa, wee kpọkwa ndị gọọmenti ka ha gbaa mbọ hụ na ihe ndị a bụ nke bịara na mmezu n'ụlọ akwụkwọ dị iche iche, ma hụkwa na ụmụ akwụkwọ bụ ndị a na-enyekwa nkụzi gbasara mmekọ nwoke na nwaanyị. N'ụbọchị nke abụọ emere ya bụ nchịkọba, ya bụ otu jere njem nleta nyegana eze ọdịnala nke Ọka Obi Gibson Nwosu ya na ndị ichie ya. Ka ọ na-ekwu okwu onye na ndị ahụ bịara ya bụ njem, Maazị Ayotunde Omotomi kwuru na n'obodo anyị bụ Naịjirịa bụ nke nwere oke ọnụọgụgụ na ụmụ akwụkwọ kwụsịrị ịgụ akwụkwọ dịka ha tụtara ime mkpuke n'ụwa niile. Dịka ọ na-akọwa agụmakwụkwọ dịka isi sekpụ ntị na obodo ọbụla, Maazị Omotemi gwara ya bụ eze ọdịnala na ndị ichie ya ka ha gbaa mbọ hụ na ha na-ezisa ozi gbasara ụmụnwaanyị ndị ntakịrị ka ọ ga-abụ ha mụsịa nwa ha ka ha gaa n'iru gụtọpụ akwụkwọ ha. Na nzaghachi ya, onye eze ọdịnala nke Ọka Obi Gibson Nwosu kọkwara ihe ndị o megasigoro n'ogogo agụmakwụkwọ, wee kọwaa ya bụ atụmatụ dịka nke dị mma ma kwesịkwa ka akwado ya iji wee wechighata ụmụ nwaanyị ndị ntakịrị n'ụlọ akwụkwọ. Ka ọ na-atụnye alụ nke ya, onye okwu na obi eze bụ Chief Nweze Okoli kwukwere okwu n'ihe gbasara etu gọọmenti etiti si eme na abụba ọrụ ahụ nke ndị ASUU nọ ugbu a, wee kpọkuo gọọmenti etiti ka ha mee ihe ha nwere ike ime iji wee hụ na ụmụ akwụkwọ ndị anaghị aga akwụkwọ bụ ndị adabaghị n'aka ndị ajọ mmadụ. Ka a na-agba ya ajụjụ ọnụ, Director nke Administration na Supply Enugu Steeti, Maazị Chukwudi Ọna, Dọkịnta Oriakụ Uche Okeke, onye nke na-anọchite anya Asubel, ya nakwa Oriakụ Mercy Francis Ụkpọm nke sitere na steeti Akwa Ibom, kọwara ihe ndị dị iche iche gọọmenti steeti ha tinyegoro iji wee hụ na enwetara ụsa nye ụmụ nwaanyị ndị ntakịrị ndị kwụsịrị akwụkwọ n'ike, wee kwuo na agụmakwụkwọ dị mkpa n'ebe ọbụla. Ịrụkọ ọrụ ọnụ na ajụ aza bụkwa ihe eji wee weta ọnọdụ ahụ n'isi njedebe.